talking about occult practices, occult training, more astral travel, nke bụ nke ịmụrụ amụ abụrụ ọdịnala. Ihe na practice bụ occult training. Now, ndị niile a na hide under the umbrella of ọdịnala, mana ha na practice what is not called ọdịnala. Ha nọ na-eduhie ndị mmadụ ụzọ, na-eme mpụ na ọtọ. By their fruit you shall know them. The problem people are facing is because intuitively people are no longer alive. Onye ka njikwa ndị mmadụ ịbata n'ọdịnala. N'ihe izi ị ga-ebu ụzọ mee abụrụ ka ị chọba miracle, ka ị chọba aha onye nọrọ ụwa, as if your life depends on it. Ihe need from chi onye ụwa gị bụ help, because your chi onye ụwa is like the torch bearer, your torch bearer. Onye ga na-agbadoro gị ọkụ si ụzọ a. All he needed for. Mana akwụgoro ndị mmadụ, ọ bụrụ na ichigata n'ọdịnala, ihe kwesịrị ime ụzọ mewo alignment. Chọọ onye maara ihe gbasara ya, were ọjị, weregoro akwa, jee nene vidio ma ebe nkụziri etu mmadụ ga-esi ji akwa wee zee mmụọ iwe. Iwegoro akwa wee zee mmụọ iwe si chi gị na ezumezu mmụọ ị na-eso gị, biko mekopa mere unu m ebere na mbụ nwatakịrị jehiere ụzọ n'ebe dị anya n'aka ndị ụka ọbịa. Biko ka iwu unu dajụọ n'ebe ọbụla nsi emehie na mbụ nwata na-asa ahụ n'afọ onye agbata na onye Igbo ọbụla jide ọjị ikpe ekpere. Ihe izu ọ ga-ebu ụzọ mee Chukwu okike ekene gị. Ndị anjelu nke Chukwu, ndị na-ejere Chukwu na mmadụ ozi na-ekene gị. Our ancestors ekene gị, kene enu kene ana. Oyo si biko ebe ọbụla anyị si mejọ si gbaalụ na anyị nwata na-asa ahụ n'afọ. Ịghọtara ya? Ịyọcha ha, iwere akwa ha wee zeha iwe yọcha ha. Biko na ichigatago ha nabata gị dịka nwatakịrị na-akụ nna ya n'iyi, na ịgwatago na ị ga-echigata to ya root bụ ọdịnala Igbo. Ha biko ha duzie gị ụzọ to the right person, ka ị ghara ijekwuru ma ọ ka ị ghara ifukwuru, ka ị ghara ijekwu ndị ọchọngoroko ma ọ bụ onye ya eduhie gị ụzọ, cause one more problem for you. Ịghọtara ya? Now, ndị a na-ekwu maka ya bụ ndị abụrụ ọdịnala. Ọ dị a practice genuine spirituality. Ihe ọ nọ bụ ịchọ ụzọ ọ ga-esi manipulate gị in one way or the other. By their fruit you shall know them. Ndị na-etu enwere nsọ, ọ dị asọ nsọ ana, o believe okwu na ana, ọ na-agba ana mana ọ na-agba ede gboro ọnụ, mana o believe on the supreme power of ana, the mother earth. O believe okwu na ana na-egbu mmadụ. Ọ dị agodoro ana, ọ dị asọ nsọ ana. Onye na-etu a nwere ike ịfụ nwunye mmadụ bịara ka ọrụ di na ya ma ọ bụ yọwa ya ọyị. Onye na-etu a ga-eme mpụ na ọtọ dị iche iche. By their fruit you shall know them. Onye ọ bụ isiokwu anyị taa. Onye ọbụla ị bịara ka ịchọ spiritual solution n'ebe ọ nọ, whether ma ọ na-aga with the name pastor, ma ọ na-eje with the name prophet, ma ọ na-eje in the name of evangelist, ma ọ na-eje with the name reverend, ma ọ na-eje in the name of dibia. Ụdị ọbụla agwa m na ndị onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ, irrespective of any name you choose to go with. Now, onye na-etu a maka n'ihi na ọ bụ onye akpọrọ ọrụ mana ọ bụ deviate go for the right track.
Now, using his gift to torment the children of God. Using his gift where he hypnotize ndị mmadụ, na manipulate ndị mmadụ. O nwere ofu onye confront one day. What is the reason? Ọ na-agwa ndị mmadụ na holiness. Okay, let me put it. Power is transferable. Yes, power is transient n'ụdị dị iche, mana spiritual power is not transferable. Put Ogbuefi EZE-ANA anywhere. Onye ọbụla sịrị na ọ na-eme exorcism, na ọ na-achụ ajọ mmụọ ka ọ gboro mkpa nke a maọbụ mkpa ọzọ spiritually, wee chọọ ka o dina gị n'ụdị na anyanwụ idina gị ga-ebute exorcism, ịchụ gị mmụọ ọjọọ nọ n'ime gị, maọbụ na ọ ga-eme ka o binye gị ike, maọbụ na ịbụ onye na-achọ nọ na mkpa agbọrọ gị ọrụ, onye a wee take advantage of you na ọ chọrọ iduzi gị ụzọ, wee debere gị ahụ n'ọnya dị na gị ka ike si ya n'ime wee banye n'ime gị na-agbakwa onye amụma ụgha. By their fruits you shall know them. Anybody ọbụla ị na-alụghị ọrụ mmụọ mana ihe ọ na-atagete bụ below your waist, maọbụ nwoke maọbụ nwaanyị, nwanne gbaba. Onye n'isi weta isi bịa were isi. Onye na-etu abụrụ onye na-asọ nsọ ana mmanụ ana na-etigbu mmadụ. Ọ na-ekwu okwu ana, ọ na-ekwu ya n'egbugbere ọnụ, ọ dị asọ nsọ ana. Ezigbote onye bụ onye jenu onye ọdịnala ga na-asọ nsọ. Ịghọtara ya? Yes. You must not intentionally decide to hurt somebody because of your selfish desire. Mana ihe na-eme ndị mmadụ, akwụkwọ ndị ụka ọbịa nwere ebe ọ na-ekwu si nwane mmụọ niile mana na o sitere na Chineke. So then we have about spirit of discernment. Iyuzuo mmụọ ahụ after ka ị align-chara onwe gị with chi gị, yọcha chi gị mgbaala, then yọọ chi gị ya biko ya lead otu onye ga-eduzi gị ụzọ. Na-agwa ndị mmadụ ihe ị kwesịrị ime wee bịa akpọtuolu chi onye ụwa gị for alignment na nrikọ izizi. Akpọrọ onye ọbụla afọ a. Ọtụtụ ndị mmadụ na-put themselves into stagnation. Ha bịagoro ihe izu ọ ga-ebu ụzọ nnata izu nta n'ọdịnala bụ na ya chọrọ ịma ahụ onye nọrọ ụwa, na ya chọrọ ịma ahụ onye nọrọ ụwa. Meanwhile, this person have not really made up his or her mind where he stands. And enwere ndị na-azụ onye na-etu ụzọ na mmụọ because of maybe onyinye onwe. Mana dị ụtọ na-ekuziri ọrịa ọfụma, oje na-agba mbọ ịgba afọ onye ụwa. O nwere ike je na nke onye ọsịa nọ je na nke onye ọsịa nọ bi, je na nke onye ọsịa nọ si. At a stage, already confused. At a stage, you cannot progress beyond that point. Mana ihe na-agwa unu, use this my method, have worked many for many, and it will work for you. Ana m achọ ịgwa gị na chi onye ụwa gị maara gị mana ọ bụ onye amaghị ya. That does not mean na ọ bụrụ na ị weta ọjị kpọkuo chi onye ụwa m gị ka m na-akpọ, ebe ọbụla ị nọ gbadata bịa were oke ọ ya bịa. Mana because of your shallow mind, your shallow mindedness, ọ dị ụka asị na ọma abịa n'ọsọ mgbe kpọrọ oke afọ. So nke a ka a ga-ebu ụzọ mere ala dịcha wuti ya chi onye mere ihe metụ ọfụma, onye nwere the power to summon, because that activities is two activities. One, summoning your children to come and to feast. Secondly is to if it is here. If not two activities can remain in one day. Now, onye nwere the power is summon ya we keep okwu ma chi ga-abarata. Ịghọtara ya? So ifuru ihe dị na ya. So mana ọ bụrụ na onye nwere the power akpọtụ oche onye ụwa ọgbarata n'eziokwu, wee mee that act of alignment, bido that day chi onye ụwa ewe na-eso gị.
ọ ga na-eso gị ibi n'ebe ọ bụla ijegotere ije gba afa akpọghị ha n'afa gị chi onye ụwa egosi onwe ịfụ na ịmatazi ahụ onye nọrọ ụwa amadịzi common amafezi ahụ o nwekwuru ndị ka nwere ike iwe emecha after the alignment ọ ịlọta ya na nlọ o nwere gọpụta na nlọ sị na onye nwa bụ nna mụtara nna gị ya na ihe ya chọrọ n'aka gị ọ bụrụ na iwe onye nwetụ spiritual stamina you will be able to ask him some questions in their dream. So ihe ị ga-ebu ụzọ mewe imegoro nke a then ichigatazie n'ọdịnala onye sie ike na ị ga-asọ nsọ ọdịnala. It's very shocking the type of life ndị mmadụ na-ebi n'agbụrụ a ọgbọ gbagọrọ agbagọ. A man cried to my house this morning. Kedu ihe bụ problem ya? This man is a man of, let's say, 55 years, but he is poor. He came to my obi this morning after come to Salunzu watch Oji, watch how they do it. Imi Oji wee bịa, ọ nọ in pain. N'ime na in pain ahụ ọ nọ bụ na nwunye ọ nụrụ anụ officially bịalụ na-agba n'ilo ọ dị edetazi the man anya. Sometimes the man dewekwute ego n'ụlọ oje welu and the man si na ihe na-ewutie bụ na o ji eje tụchara nwatakịrị ọ tọrọ atọ ọ bụzie nwatakịrị ahụ na-abụrụ ahụzi nwunye ya. And if one thing that is happening, ozi nwunye ya nwa na-akata for that small boy. And one thing you don't know is that sometimes when those married women, I'm sorry to say it with due respect to genuine ones, mgbe a married woman decided to date nwatakịrị, let's say a married woman dey 40-something years, decide a date a boy of 20-something to 30 years. Kedu ihe ime respect? Onye nwa ga na-efidi the boy. The boy abụrụzi oriakụ. Mana ụfọdụ ụmụ nwoke ụfọdụ yo ma yo iburu oriakụ gụnwa ụmụ nwoke kwesịrị ịwọ kpatatu iburu oriakụ. Mana the more that you are killing your destiny, the moment you clamp somebody's wife, you are burying your destiny. Small time, we bury your destiny. It's why your uncle is successful. No one was responsible. Man, no one jacka no one will be. Chobo onye mere gini. Man, if you go no one will be letter. So, ni ge bugodo zo me ichigata n'ọdịnala. The very honest enough. Nature dey bụ call ordinary person. Ịmara ihe a na-asọ nsọ sọrịa. Ọ bụrụ na imejogo na mbụ, jee ọ bụrụ na ka a akpọ alụ, ọ bụrụ nke a ga-asa ụtụ asa ụtụ. Ọ bụrụ na onye gbara gị afọ gbachara gị afọ pụtara n'afa, jiri aka gị confess ya. Na-abịa n'ihu a na n'ihi enye confession kwuo ihe imere. Ụka bụrụ mgbe gboo, yes, mmadụ na-anọ under sanction. Oge ụka bịara ọfụ, o nwere ndị na-awụ ha mejọ etu a asị ha na ha amara ntazi oriri ma ọ na ha ga-enwe restitution ma ọ na ha ga-anọ under probation for so time. Mana ha mekọtaziri efuzie na enwegasị na ị ga na-anọ n'azụ oche ma ọ na ị ga na-eficha ama ọ bụ n'ụka ma ọ na ya na-eme one thing na ọjọda. Mana mgbe ha bịara ọ dịzie ka ime ụfọdụ ndị mmadụ embarrassment for the fact na their intention to amass money, ha wepụzie those small things ha ji purify ndị mmadụ. So ihe na-achịkọwara gị bụ na ya ọ bụrụ na ị bụ ezigbo onye ọdịnala,
ị ga-adị ready iwepụ aka. Ụfọdụ nwere ụfọdụ n'ime ụlọ na-edina relative ha. Ụfọdụ ịbụrụ nkịta na-ata nkịta ọkwa anyabara n'olu, ịbụrụ obere nwatakịrị minọ agbọtara ka nwa na-eku nwa, iwe na-edina ya, ibu alụ. Ịghọtara ya? Ibu alụ. Ịfụrọ ndị mature ladies kama ị chọrọ nke ya gbaru chip. Ịchọrọ onye ya anaghị ego Bond Street. Ịchọrọ onye ga-anaghị ego Brazilian hair. Ịchọrọ onye ga-anaghị ego ude gara ọnụ. Ịchọzie nwatakịrị na-aṅụ ala ka ị na-ana n'iyi. Ị mara nwatakịrị ị na-eme ihe a na-anị ya n'iyi, fuchi ya ka ị na-amụ ịnago ya n'iyi. Adị m ekwuzi okwu maka ndị ọnkụ, onwe ndị na-agbapụta nsị ma Eze-Ana ya mana onye mere brekiri ya bụ anti ya. Ị ma na onye brekiri ya bụ broda ya. So marakwa ka isi ahapụ some of your relatives for your kids. So ihe na-achọ ịkọwa bụ na ụfọdụ ndị mmadụ na n'iyi because of ụdị life ha na-ebi. Kedu ka isi akpọ onwe onye ọdịnala? If you are not very honest, ịchọ ka na chekwaba gị, ịchọ ka ị dị very successful, ị ga-abụ onye ga-asọ nsọ ana. Ị ma na-eme ọtụnọ, gbarụ nwunye mmadụ ọsọ, gbarụ imekọ with onye ị kwesịrị imekọ, and never you take advantage of somebody. You must come with clean hands. Nyawa bụ iwu onye ọdịnala. Nyawa bụ ihe mbụ na mbụ ihe eme. Ọ bụrụ ka arụ ọrụ ọrụ, ọ bụrụ ka achụ aja, ọ bụrụ onye nwa bụ the most important thing. Your lifestyle must change. Your lifestyle must represent somebody chigharịgoro ma chigharịkwa na back to his or her root. Ghọtara ya? Kwụsị ime ka ọrụ dịrị ndị mmadụ, ndị ụkọchukwu efi ahụ difficult, because na ụfọdụ nwere ike dịka ezi ị na-asa ha ahụ ka ha na-anachịga back to the mud. Nke mpụ na mbụ ihe emegoro, gbagoro mbọ ịbụ onye na-abụ ọbụ na-abịa n'obodo chọọ onye eziokwu asije chọọ edetu a, ka ịbụ onye na-eri ngarị. Ịbụ onye ga-abụ ọbụ na-abịa gobie gị koru ọkụ abalị, wetara ụmụ nwaanyị na be gị, ikwugharịzie okwu. Ịmarụ na onye ahụ epụtaziri akpọ gị n'obodo ka ị bịa kwuo nke bụ eziokwu, ijiri because of ihe ị ga-ebenefit n'ebe onye a maọbụ onye nke ọzọ wee nọ, ị wee pụtasị asị, and onye ọbụla na-look up to you as a senior uncle. N'ihi kwesịrị ịma nke bụ eziokwu n'ime ụmụnne na-abụọ na-eso. I wee bịa maka n'ihi na irighị ngarị, wee kpọdo eziokwu isi n'ala. Ọgwọ ndụ ka a ga-akpọdo isi n'ala. Ịghọtara ya? Mgbe ị kpọdoro eziokwu isi n'ala, onye ahụ ị kpọdoro ịtụrụ asị wee megide, onye ahụ esiri asị wee megide, ọ ga na-ebe arịrị. And ọma broda ọnkụ, ọma na ịma eziokwu, ọma na ịma nke bụ eziokwu. Gị nwa na onwe wee decide ya na eme ekwunata eziokwu maka ihe ihe ire enweta na onye ọ bụ onye na-ekpe ya ikpe. Ọ na-arụzie n'ime abalị, ọ na-ebe akwa nderi na-asị Chukwu okike ịnọkwa ome na ọnkụ ya na nwanne ya na ọma nke bụ eziokwu, eleghị anya na nna ụnụ kpọrọ ụnụ mgbe ọ dị na ndụ, wee sị anada etu a ọ Ifeanyị nwunye, anada etu a ọ Ebuka nwunye. Adịghị nwa na onwe ha asịsị nye ọnkụ ịnọ nna ya kwuo lụọ a n'obi a, mana because of ihe ị ga-erite ịgbazie nkịtị, rụzie mgbe ahụ ajụzie gị ịghọgharịwa ka mbe. Mgbe anyị na-aghọgharị ka mbe, ihe ịka ọsụrụ mụ na ị ga-eme ka a nara onye were right ya nye onye ọzọ. Onye ahụ ị na-araịtị ịma ọjị na ọ ga na-ebe akwa na-eti ọfọ n'ala na-asị na ọrịa adịkwa mma, na-akpọkụ ndị egere na ndị bụ na-akpọkụ gods of the land si abịakwa bịa gbara ya aka ebe. Mgbe ada pịawaziri gị tarị, ị na-ene anya ya biznes ọ na-akụrụ mbụ, ị na-ene anya n'ihe niile ị na-eme ọ na-akpọrọ isi n'ala. Why can't you go back to onye mebiri ihe wee sị ya nya megịnị nya kwụsị? Ị nwere ike ime etu a ka Chidimma wee dị, ma etu a ka Chidimma dị. Ịfụ na ihe ị kwesịrị ime
na-ekwu eziokwu mgbe dum ka a na-akwụdoro gị. Enwere ike onye na-alụrụ gị ọrụ na-alụrụ gị ọrụ ka chi dị mma dịrị gị mana n'ime obi gị ka lelele ị ka bụ onye na-etinye aka n'ihe ọjọọ. Kedu ka ọ ga-esi wee gaa? Odinana requires high moral standard from you if you really want to be successful. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu. Onye ọbụla bụ onye be anyị mana ị na-azụ ana ma ọrụ n'ihi na gị na nwanne gị nwere okwu ịmarụgo na ịkpọ eze ana mpụta agwa gị eziokwu etu o si wee dị n'ihu gị straight to your face. I don't need your money. Nwere ihe ị nwere ike ime m. Eji m ọfa ana mpụta agwa gị eziokwu na etu nsi malụ pure nwere go and come back. Onye chọọ ime ihe aghụghọ iwu na m ihe ememe invite mana once I bịara mere anya n'ihu ekwu m kewa eziokwu. O nwere ihe onye a nwere ike imewu. Ịghọtara ya? Mana ihe kwesịrị ime ka na-akwụdoro gị nke bụ eziokwu m na-achọ ịgwa gị. Ọtụtụ ndị mmadụ because of na ha chọrọ ịsọ nsọ ana, ha chọrọ idebe iwu ọdịnala, ana ya akwụdoro ha, mmụọ ya akwụdoro ha, ihe a ga-emezi iwe ọchọwa ọgwụ ya agwọ. I keep saying it. I have been saying it times without number. Ịgwọ ọgwụ abụrụ ọdịnala. Ị na-agwọ ọgwụ ka ọ na-ebutere gị ego. Ọgwụ abụrụ ọdịnala. Pezi ihe dị n'ụzọ ka ego bịara naturally. Ọ bụrụ na iji egwọ ọgwụ ọjọọ ka ị na-step on toes ka ị were ihe dị na mmadụ tinye na nke gị ma ọ ka ị were ihe ọbụla ekwesịrọ ka ya bụ ọgwụ na-step on toes na-ebute that is na step on toes without following natural laws. Ọgwụ ka ị gwọrọ ọgwụ ọjọọ which those people ahụ ị na-step on toes on n'akara aka ha. O nwere one video m fụrụ na watch na YouTube today. Enwere na-asị a lady a man bịa ndị bụ oke moto bịa drop the lady on the roadside. The lady na-scratch ahụ ya niile onto say na ọmọrọzi onwe ahụ ya niile dị ka ọ na-egbo ya ọkụ. Voices dị na-afụgasị ndị nọgasị ebe a gasị na-asị nọ ndị nwa bịa drop ya kịta. Ihe ọ pụtara na-eyuzu gị edịgedị ka ọ na-emezi ka onye na-ekopụ ekopụ. Ịghọtara ya? Eyuzugo n'elu. So ọ bụrụ na ihe ị na-alụ bụ ị na-edina ụmụ agbọghọbịa ka ị na-exchange their destiny ma ọ bụ akpa nwa ma ọ bụ ọsọ agbọghọbịa ma ọ bụ onye nọ na bi na ya adị gị ma ọ bụ onye nọ na shọpụ gị ma ọ bụ try to hinder people's destiny. You are evil. You are evil person. Ihe bụrụ onye ọdịnala ọkwa ịma ọgwụ ọbụla mmadụ gwọọlụ gị bụ ka o wee dịrị gị mma ọma nke ya amaghị nke onye ọzọ. Ịdị evil and that ọgwụ must consume you just a matter of time. You know why? Some of the people in the step on toes tomorrow, some of them will discover who they are. They discover who they are and Chineke nyere gị aka onye a discover onye ọ bụ wee chọta ihu ezumezu mmụọ onye na-eso ma ọ bụ kụọ arụsị na-apụ na-apụsi ike mba arụsị kwụ ikpe nkwụmọtọ na eziokwu inwe problem. And mgbe ị enwe problem maka na mmụọ ekpesighị ikpe gị si na iko ga-ejigo ọra mmụọ niile na-agba aka ebe n'iwu onye ọjọọ. You run back to that person anwa mere onye bụ ife. The person will deny you. Maka the person ya emie o mecha ọkwa aka pilot na ọkwa ihe si ya mee ya emere gị. O nwee ihe ikotara na ihe ya mara ya amụ ya. Ọ bụrụ onwe ya maka na ọ ga-amara ihe a na-eme. Ịghọtara ya? Gị nwa akabazi ọfụ ya. Anyị nọkọtara ya wee gbekọtasị nke nwoke ahụ ekopụzie iwazie ara. Ịma na okopụgo. Kedu ihe kpatara na iji achọ shortcut? Normal thing ị kwesịrị ime mere ihe gbasara chi onye ụwa gị. Make peace with your ancestors for your mother side and for your father side. Ọ bụrụ na ọ ga-ekwe gị mee
visit your deities from your father's side and from your mother's side. Were gasị ihe eji eje n'okwu mmụọ iruo ikene ya gọdorie gwa ya ihe ị chọrọ. Ihe eji eme ya bụ adị nke ọzọ ana m agwa ndị mmadụ ije ebe arụsị dị na ijere ikwu nne gị ma ọ ikwu nna gị ma ọ bụ na ebe e nwere ezigbo arụsị den kaba arụ esie nri anwa ihe ahụ ibu wee bịa ma ọ bụ ihe ahụ i wetara ego ka egota ka i soro wee rie. Example, ana m eje na mmụọ dịbe nna ụlas before mbido dibịa mgbe m ka na-eme ọdịnala eje m na mmụọ goducha ihe niile wee jee ma ji ma ọkụkọ ma ntamim esicha ya ebe ahụ so wee rie. You know why? Gị na mmụọ na-erikọ maka na esicha nri a eburu ebu ụzọ bujere mmụọ ewere rie ebutezie gị nwa wụtara ife gị nwee erikwa ihe ọ pụtara gị na mmụọ erikọ na ka mmụọ abanye gị n'ime ghọtara ya. Den ejekwana mmụọ ikwu nne gị mekwa the same thing. Mana ọ bụrụziere iwu ndị eriri eri na mmụọ ikwu nne gị na mmụọ ikwu nna gị anọrọzi ọlụ bikos na ụnụ hapụrụ ndị ụka ọbịa abịa ma ọtụ nọ ma ọ na-enwe ọdụ onye na-emerie ịbịa na Ugochi ọdịnala temple anyị invite those mmụọ anwa onye bi ha chụọrọ ha aja atụcha aja gbuoro ha anụ gị nwee soro rie ka mmụọ banye gị n'ime. Ụzọ na-etu a ka mmadụ si afọtify ya onwe ya maka mgbe ụmụ mmụọ niile akwụdochara gị n'iwu onye nke fa ebe ọbụla mmadụ jegoro oru ma ọ jee n'Igbo jee gbaa afa gị onye na-afụ ụtọ nechasịa mba na nwakwa ihe ya emewe onye a na mmụọ sie karịrị akarịrị ha ya apịawa gị azụ ịghọtara ya. So imezi na sere nse ije na okwu mmụọ arụchara gị ọrụ jụrụ ihe eri ịghọtara ya. Ihe ịkọsi iji eri ewu ka gị na mmụọ ụfọdụ nwere ike na-efe iduchi onye ụwa ha mana o nwere ike sichara ihe ma ihe eri na aghọtara m ihe nke a mere. Mana mgbe ị na-eje n'ụmụ okwu mmụọ a you are familiarizing with them, you are building bridges of connections and all those bridges of connections ị na-ebuild na mmụọ bụ ndị ga-emecha ha bụ their backbone. Ọha bụ ndị ga-agbara gị ọgụ mgbe ọnwụ na mmadụ ji eje kpaa ajọ nkata iji megide gị onweta bụrụlala nwee mpịawa azụ onye abụ ihe ya ama. So bido taa chukwu mmụọ dị na be nna gị na mmụọ dị n'ikwu nne gị na ezumezu mmụọ gị na ha sukwa ha ncha. Ọ bụrụ na be nna gị na ụmụ ihe ndị a dozi jee ebe a ga-anọ wee kpọtuo ha ncha niile mee ihe invite onye abụ ihe a bụ chukwu aha ka ha kwudoro inidem ka ị ga-eme align n'oge ụdị ancestors ya ezumezu mmụọ so gị na-ekwuru ka nwoke si akwụ. Ọgwa ndị iwu onye ọchụ na-achụ ịbịa na Ugochi ọdịnala temple bịa kụọ mmụọ anyị ji mmụọ na-apịawa ndị amoosu azụ na-apịawa na-agbagharị ndị otu nzo fim ihe eji na nchagbu ịbịa kụọ arụsị mbamba gị na mmụọ erikọ ka ị kwụrụ ka nwoke si akwụ ka ọ ya bụ onye agha sizi n'ọka onye otu nzuzo ka ọ gbariere gị ego ya na mmụọ agbarịa maka na ihe ịkụ mbamba mere ịghọtara ihe o mere. Ịkụ mbamba bụ ihe a na-ada eme mgbe anyị dị na ụmụazị. O nwere nke nne m ya sị mgbe ahụ enwere m ka anyị bata akwụkwọ anyị na-agbara bọọlụ o nwere ike ọ bụrụ na nne m ochie na m akwa ya asụ asụ ahapụ akwa asị ka nje gbaracha bọọ mgbacha ka nje sụọ dị aga m eke chefuo so maka na agbata mbọ mgbe m dịrị ụmụazị den o nwere ike ndị batazi eto asị hee ma ọ batazi ọnwụ dị ka na-asụ akwa asụ o nwere ike onye weta ịtarị na ọ ya apịa gị ịtarị fọdụsi obeghị ha ihe ị ga-emedo ga ịgbapụ ọsọ oge ụmụazị nwere egwu ịgbapụzi ọsọ ahụ ejecha ofe okenye nwere ike adịda mma mmadụ ma ọkpọ mmadụ ịgbapụ ya n'azụ ya si adị ịkụkwa ya mbamba so ịkụzi ya mbamba nke bụ eziokwu m na onye ahụ ịkụrụ mbamba ama ịkwụnata ka nne m pịa m ihe mgbe ahụ ime ọ ya eme ọsị ya nwaanyị ọkwa ịfụ na nwa adịgo ka ụmụ mbamba imetụzikwa ihe ọbụla ụwa anyị ewesị ya maka ihe nwa mere na akwa nsị ya mụsị ya ma ọnwụ ihe nsị ya mee ma ọ bụ na nsị ya mere m nke a wee jebe ahịa echego m ahịa bata o mebere datin ihe ọ ya asị ya oke na nsogbu adịrọ mana na ọkụgo m mbamba etu ọkụgoro m mbamba na onwe ọzụkọ ihe ị ga-eme ya na onwe ọzụkọ ihe ị ga-eme etu ọkụrụ mbamba ọhụje na osi na ahụ mpụta onwezie punishment ihe enye mana ashọp na
ọ kụrụ mbamba na nwere ihe ị ga-eme ọ ihe mbamba mere mbamba bụ na mgbe ahụ ịgbawa n'azụ mmụọ anwa o nwere nobody will hurt you pending mgbe ọbụla isikwa n'azụ mmụọ anwa azụ onye ahụ wepụta ihe ọbụla na-achụ nwere ka chụkwakwa gị etu a ka ọ dịkwu na mmụọ mgbe ị kọrọ mmụọ mbamba onye ọbụla sị ka ọ bụrụ gị na ya ọ bụrụ ya na mmụọ ihe niile na-achụ gị ga eru maka na mmụọ ama ekwe ịghọtago maka na ọ ga-abụ disrespect ma ọ hapụ onye kụrụ mbamba n'ebe ọ nọ ka ihe mee ya mana ọgwa ngwa mgbe ọ bụla ịchọkwa isi n'ahụ mmụọ ịpụtakwa ewepụkwa mana chetakwa na ewepụkwazi onwe gị ihe na-achụkwa aka na-achụkwa gị mana asị ọfụ mgbe anyị n'ebe ahụ na onwe nothing do you so ị bụrụ onye a na-eme ihe ọjọọ nwere ike otu ụbọchị ikobuju i wee jee mụọ onye mmụọ so nweta brụdala ọnya bụ onye abụ nemesis ọnya bụ na what goes around comes around ọnya bụ na ihe ahụ ị tụrụ n'ọda n'ogene na ọbịachi ya goro gị so ọdịnala does not support you to suppress anybody in anywhere. You must be clean to the best of your ability. Don't intentionally decide to hurt anybody maka na imewuru ya ịghọtara ya maka na ka ịma nke a ịmara nke ọzọ anụbọsị amụrụ ike na mba ka amụrụ ibi ya ị nwere ike ije bute ike mbute anwa otu mbọsị jee amụ onye ya agbalụ dịholu ike ịmara mgbe ahụ ị na-asị na dibịa lụrụ ọrụ arụtara ọrụ ya mana ọgụnwa so wepụ aka na ọgwụ ọ bụrụ ọdịnala mgbe a alignchala gị with entities of powers gị na ha so nwanne chụba aja agwara m gị na ị nwere ike ịchụwa aja 80% of your work you can do it yourself. Yes, you need the proper mentorship and proper guidance. Example, ọ bụrụ na n'ịbụ onye anya na-alụ ọrụ n'Ugochi tubelu na temple na-ebego na temple and na-echọrọ ka ijiri aka gị na-enyechi gị nri after that first one I mean yes tell me nwunye Eze-Ana Ugochi tubelu Eze-Ana na nchọrọ inyechara m chi m nri na nke a next time ka m jiri aka m na-enye as long as n'otu adịrọ n'ụzọ gị yes I will teach you the procedure one after the other so that subsequently you can do it yourself. Enwere some certain things ị ga-eji aka mewuru onwe gị then o nwere ụfọdụ ọrụ bụ na imeji aka oluwuye na ọ ya abụrịrị dibịa ga-alụrịrị ya maka na dibịa nwere oke ọfọ dọtara ya onye abatara ụmụazụ ndị na-eso Jizọs ndị ụka ọbịa nwere ụfọdụ ndị mmụọ ọjọọ ha ga-achọ ịchụpụ ọgwụ ụfọdụ ha nchụpụ ha wee je kpọọ dị masta onye ụkọchukwu uwe dị masta onye nwere dị ọfọ o nwere ike ya aghọ karịzie gị nwa ụfọdụ ọrụ ga-aghọ dịrị ọ bụrụ ike ya alụwu ị ga-etinye involve onye ụkọchukwu ịghọtara ya 70% of their work ihe emewu ya especially ọ bụrụ na na Nigeria mana ndị na obodo oyibo limited what they can do is limited. You know why? A lot of things are not possible na ha ga-use ya a lot of things are not possible na ha ga-eme gịnị na ha ga-enweta wuye example ọ bụrụ na Ugochi tubelu na temple n'ibi n'ebe ibi ị na-suspend na landlord ọ na landlord owu an occultic man ma na ọ bụ onye na-eme ihe ọjọọ ma onye na-achọ ka o stepu on toes mmadụ ma ọ bụ na shop ebe ị nọ ije minor thing ị bịa na Ugochi tubelu na temple ọ bụrụ na gị na mmụọ anyị na-ekuru mmụọ anyị ji arụ ọrụ mbaba dee na agbanye gị mmiri agosiri agosi iluo ife na ebe a niile ya adị gị ma ọ bụ na shop gị ma ọ bụ iwe gwara na-asa ahụ na-atụ ya na ndị eji asa ahụ ka ndị amoosu na-arie ịghọtara ya so onye na-achọ ịkọwa bụ na-enwere okirikiri things ị nwere ike imewu n'onwe gị change your lifestyle ka your lifestyle represent people of the old onye akpa atọ gị no bụrụ onye na-eri nkare you always tell you the truth the way it is ọhịa kwesịrị iji mmadụ ọ bụrụ na amaghị etu a ebidobara let your yes be yes let your no be no don't think na ọ bụrụ na ikwu eziokwu ka ya eru ya ka ọ bụrụ eziokwu mgbe mmụọ sịrị na ya agosi gị ezumezu mmụọ chọọ igosi gị nothing I repeat nothing will stop you from being blessed. Hazi ihe dị n'ụzọ gị chukwu agwụ gị agwụ na-achụta ego agwa ndị mmadụ ọgwụ
abụrụ ọdịnala n'Ugochi tụrụ ọdịnala temple. Ọ bụrụ na ịchụkwago mmụọ niile gị na ha so agbatara n'afa, then ọ bụrụ na agwụ dị n'ụzọ gị, ha ewuwere okwukwu agwụ. Okwukwu agwụ dị mma na-eme is like altar installation. And don't forget, o nwere ebe m kụziri how to install your ọdịnala altar na be gị. Mana o nwere ndị nọ ebe ha nọ, ha dọ conducive, they can't even have such an altar. Then mana okwukwu agwụ abụ enwero any animal etinye n'ime ya. Onye ma ihe wee okwukwu n'okwukwu na-adị small, ọ bụrụ ite. Mana mgbọrọgwụ anyị fere iche iche etu esi alụ agwụ, maka na achọ ịlụ agwụ, agwụgirisi na-adị na ya na ihe ndị ọzọ gasị na-adị agwụ na-arụ na enwegasịkwara ihe ndị ọzọ gasị adịgasị ya, ma nzumeru ma ugotigbo. Denụ onye ma anyị ya ndị na-alụ agwụ alụọlụ agwụ, alụcha agwụ, main store is mezu agwụ gị na ezumezu mmụọ niile gị na ha so, kpọta ha n'ime okwukwu, gbakọ ha origbo ha orikọ. Mana echefukwana na nwaanyị adịkwa alụ agwụ. Daịzị nwaanyị adị alụlụ mmadụ agwụ, maka ndị okwu ọzọ eme ọzọ. O nwere ọtụtụ ndị mmadụ na-abịa na soshal midia, ha wọchịcha vidio mmadụ kụziri, ewekwa dise nkụzi jee fọmuleti ya reformụọ ya, kụzigharịa ya na their own Facebook group or na YouTube or wherever. Mana ihe ya ama taa si na ọmụnwa bụ Eze-Ana kwuru, nwaanyị enwere ihe gbasara ya na ịrụrụ mmadụ agwụ. Ijee n'obodo, n'ime obodo ebe a na-alụ agwụ, ifu na onwere onye n'iru oru nwaanyị ọ naghị efule ya. Etu a ka ọ dị. O nwere onye ya anything concerning agwụ, concerning ya ezumezu agwụ, concerning okwukwu agwụ, concerning ike nga agwụ, ihe niile a nwere nke ọ ya abụ nwaanyị ga-emere gị. Ịghọtara ya? Ụdị dibịa ọsọkwa ya bụ dibịa nwaanyị. Ọ na saịdị be anya ka a na-akpọ eze nwaanyị. Ije na some part of Igbo like Nsụka, enwere afa ha na-akpọ nwaanyị na-alụ dibịa mana ọ bụrụ eze nwaanyị. Anambra na-use that word eze nwaanyị. But for me, I prefer to call anybody nnukwu nwaanyị than eze nwaanyị, because for me, it's only the queen mother, the primordial queen bụ eze. Ịghọtara ya? But it's onye nwa onye mkpọrọ queen mother and eze nwaanyị. Any other person is a gifted woman. Nnukwu nwaanyị mana eze nwaanyị, no, you can't hear it from my mouth. Sometimes ọ bụrụ na m kwuru ya, ị ma na ọ ka m wee refer ka iweghọta ihe n'ime mmiri. So mana ihe na-achịkọwa bụ ọ bụrụ na agwụ ya is like your altar, building up your altar. Ọ na-agwụ maka na a ga-enwerịrị a rallying point. Ọ bụrụ na ọdịnala Igbo na-egbu onye dị na be nna gị na ala Igbo a, sepụtụ na ihe eme na ọfịara ahụ, ị ga-emegodo gị kpọtuo okwu chi gị ma okwu anị daịga na ngwuru, kpọtuo ya ebe a ka ọ ga-abụ chifo n'ụtụtụ were ọjije kpọrọ ndị ana. Ma ọ gwara ọzụkwa na onye nwere obi dịka obi Eze-Ana Ugochi tubelu. N'ogugbo Ugochi tụrụ ọdịnala tempụl, anyị nwere okwu dị iche iche. Anyị nwere okwu tempụl, anyị nwere okwu anị, anyị nwere okwu mmụọ dị iche iche. Then anyị nwere obi, yes, obi anwa, n'ime obi anwa original obi ọdịnala Igbo. Ndị watch go video ụbọchị sepụtara ya, a na-enwe a center, the middle, the outside, the outskirts of the obi, that is the entrance. Enwere a special place a na-carve out for the ezumezu ndị ichie and the artifacts. And nọ n'ebe anwa the artifacts ya nọ ka a na-awara ha ọjị ụtụtụ. Taa ejego m na tụrụ ha nzụ, tụọrọ ha ede, wara ha ọjị, nye ha nkwụ ọkụ. Ịghọtara ya? N'ime that particular place. Ebe a na-edori ya okwu ka ọ bụ ọmụmụ na ya, kama na ihe ọdịdị iche bụ na arụchazi a na-enwezi okpo, ihe ndị be anyị na-akpọ okpo na-adị ka oche. Ije na nke bọtị nnu ụbọchị ya afụ na nwere ebe a na-anọ na onye ahụ okpo, then a na-anọ na n'ime obi wee na-akpa nkata. So eziokwu na modern world nọ kịta na-arụgịrịzi ofu ihe. Etu a ka dị typical obi ya. Mana onwe ndị na-eje kịta nọ big man, o nwere ike ọ bụrụ na onye na-eje ụka ọsị na ọlụlụ obi, mana obi ọlụ na-enwe toilet, nwee room, ya abụ ozi obi. Ịghọtara ya?
Obi is not a living place. Obi adịghị enwe nzukọ na obi n'abalị. Time ihe ọ bụla a na-eme n'obi must be stop before night. Enwere nsọ nsọ obi. Obi abụrụ ebe ihe ejeru ya toilet, runye room as if no living room. Now obi is a sacred place consecrated for the ancestors. You got that? So gị na your ancestors cannot be sharing one roof. Ụbọchị nkwa gbasara obi, a typical obi Igbo a na-enwe mbata na ụmụ mmụọ si apụ n'aba. So gị na ụmụ mmụọ a nwere ike ịnọrọ na-etu a iru toilet na ya ọ bụrụ ozi obi ka ị lụrụ. Ihe lụrụ ụlọ ezumezu mmụọ gị mana ọ bụrụ obi. Okay? Obi ya abụrịrị obi etesoro ya. So ndị na-abụzi na ndị na-eme modern days abịajeru ya toilet onye ihe na si n'obi ka ọ bụrụ obi. So ka doge anya ọfụma. So mgbe ị bịa medocha ihe niile dị n'ụzọ gị, chụkwa agwụ gị, agwụ ga-achụtabara gị ego na agwụ ihe ọdịnala Igbo ma na-achụta ego. Ụbọchị ahụ alụrụ gị agwụ, ụbọchị alụrụ m agwụ, ndị ikwu nne m na ndị ikwu nna m bịara alụrụ agwụ. Ụbọchị ahụ ka okenye ya na-agụ na agwụ a na-alụ taa ya ebido chụtawa ego. N'ọhịa ha chụta ka a ga-eji chukwa ha. And truly, ụsị anyị emechara m ihe dị n'agwụ, I began to see changes. So gị nwa ọ bụrụ na alụchalụ ọrụ dị n'ụzọ gị, ndị ma anya maka na ekere ọrụ eke, you can never be jack of all trades. Yes, e nwere ndị na-eme. Ghọtara ya? Like mụnwa, anyị na-akpụ alụ maka na my clan is from Nri and Uru damage. Na-akpụ alụ. Ọfụ anyị ga-akpụ alụ dị n'obi anyị. Ghọtara ya? So now, a descendant of our clan nwere ụdị ọfọ ga-akpụ alụ. Ghọtara ya? Mana ọ bụrụ ọdịbe anyị na-ya eme. Etu a ka ọ dịkwa n'ọrụ mmụọ dị iche. O nwere ọrụ ekere mmadụ adị m egbu oke ite. Eze-Ana Ugochi tubelu ụdị last person ị ga-ejekwu masalụ igbu oke ite na ịgwọ ọgwụ ego. Ghọtara ya? Mana ihe nọ na ya wụ onye isi nchụaja to aligning you with ezumezu mmụọ niile gị na ha so. Make a peace with you and them. Then chụọ aja maka na aja karịrị ọgwụ. Kebe eziokwu na aja ọbụla ị chụrụ achụrụ ọfụma is never in vain. So chụba aja maka na aja na-emepe ọnụ ụzọ. Aja na-etida mgbidi ọbụla. Aja na-eme ka chi dị mmadụ. Nwanne ịlụchara n'ọrụ dị n'ụzọ gị na-achụ aja na-ebi ndụ dị mma. It's just a matter of time. Their good work na aja ị na-achụ we start to untie all the knots, all the dark holes, all the death in your path. It's just a matter of time. Your way will brighten up. Chidimma ga-ebido bịawa. Ego ga-ebido bịawa. Ihe akụ na ihe enwe ebido bịawa. Ihe ma ọchịchị obi gị ga-ebido rube gị aka. Ezumezu mmụọ niile a gị na ha so gị na-awapụrụ ọjị ndị na-atụrụ edo ga-ebido je na-ewetara gị ihe ọma dị iche iche. Understand? Like I have focus. I ask my ezumezu that now, yes, I'm a billionaire, yes. Na nchọrọ ịbụ a billionaire. You know why? Ihe m gwara ha si na nchọrọ ego nji ebi ndụ, ego nji azụ ụmụ, ego nji enyere my siblings aka, ego nji eme ọgọ na ego mmeji gbasa ike ọdịnala Igbo. This is 5 reasons why I want to be rich. Rich as I want to be a billionaire. I'm not yet a billionaire, but I'm a millionaire, yes. I'm proud to say that, but I can tell you, now, ọ bụrụ na ị plan your life, ihe chọrọ in life, bụ ezumezu mmụọ gị na ha so, reason why you want this, reason why you want that. And believe me, it's a gradual thing. What is important is consistency. Never you give up. Be nice. Doing what you're supposed to do. Keep on doing your daily sacrifice and the atonement. You can engage the services of a dibia or a third party. Those things. Man, I can assure you, a job on nature, I brought in vain. Na hani nega amutara mpere. Koro. All me any na ki kwesịrị ide eme n'ọdịnala. Ibu ekwere ego ụzọ, but I can assure you
na ọ bụrụ na ijiri ezi obi uri na-wee chigata n'ọdịnala dị nkwadobe ime ihe ị kwesịrị ime, definitely better things will begin to happen in your way. Sure. Unless if you have not done the right thing consistently enough to create results. Don't be in a hurry, because the condition you are in now does not start today. It is as a result of what you did 5, 10, 15, 20 years, or even in your previous life, that is playing back again. But by living a good life, a high moral life or Odinana spirituality, and the sacrifices, believe in me, all some of those burden, destined, or most of them are on your way, will start to fade off. We start to be losing their grip, because you are no longer supplying them more energy to continue to block your way. Man, when you continue living a negative life, living a life that is a mess, now you are keep on supplying negative energy to those negative tendencies that is on your way, that is blocking your way. In other words, those ones will keep on getting more grip, and they keep on becoming stronger every day. It then means that you will remain in your problem. But when they stop getting refreshed, because you have changed your bad attitude, you are now living a high moral life, those negative things that are waiting your constant nourishment will stop receiving any energy, because you have a change. You are now a changed person. Therefore, there will be staff. Osisi eji cut all the roots. It's just a matter of time. So that thing you don't like in your life, you can right the wrongs of the past by changing and start to live a good life. Ya ga-esi onwe ajụjụ inwe na ihe anyị kụzi taa, maọbụ ihe anyị kụzi Igbo, maọbụ ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo, sendelu m meseji, aga m enyere gị aka. Agazie n'ọfọ. Ọ bụrụ na onwe ajụjụ ị nwere ihe nkụzi, sendelu m meseji na WhatsApp 08057837672. Na meseji m nye yesterday, emere m mistake mgbe m na-ede nọmba, but nke a na-akpọ na awụ ya my correct number 08057837672. Ya gazie Ogbuefi EZE-ANA Ugochi tubelu baha m. Asị nke ọma ka merụ nwoke merụ nwaanyị, n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie ụfọ.